Ndewo! Welcome back to our channel. In today's video, we'll be talking about simple Igbo prayers. And what prayer are we going to look into today? We'll be looking at prayer after meal. Prayer after meal. So it's not just enough for you to pray before you eat. It is also advisable and wise that you pray after eating. Let's look at a simple prayer to say after eating. Prayer after meal. Ana m ekele gị Chineke. I thank you, God, maka nri a anyị riri, for the food that we ate. Anyị riri, past tense, ate. Ana m ekele gị Chineke maka nri a anyị riri, for the food that we ate. That is, after meal, you finish eating the food. Ka o dozie ahụ anyị. Ka o dozie ahụ anyị. Let the food nourish our body, ma nye anyị ike, and give us strength. Gọzie ndị kwadebere nri a. Gọzie ndị kwadebere nri a. Bless the people that prepared this meal. N'aha Jesus. Amen. Ana m ekele gị Chineke maka nri a anyị riri. So if you're not on the table with your family, you're eating alone, substitute the anyị with m. Ana m ekele gị Chineke maka nri a m riri. Ka o dozie ahụ m ma nye m ike. You are not substituting it just for yourself because you are the only one that ate. But if you are on the table with your family, with friends, you're praying for everybody. Ka o dozie ahụ anyị, that is for everybody. But just for yourself, ka o dozie ahụ m ma nye m ike. Ana m ekele gị Chineke maka nri a anyị riri. Ka o dozie ahụ anyị ma nye anyị ike. Gọzie ndị kwadebere nri a n'aha Jesus. Amen. This reminds me of one of the Igbo proverbs which says, Ekpere niile biri na amen. Translated to, every prayer ends with amen. Keep watching us at igboclass.com. Keep praying in Igbo. Till I come your way again. I am Wada Chiamaka. Ka emesịa.